Ọ wụ na ishi na polygamous home, nna ṅụ ji ọtụtụ ndị ome, nna ṅụ mụrụ ọtụtụ, ị nwere ọtụtụ ụmụnne shi from different mothers, different women, mere ha your stepmothers. Ị bịa nwegasị ụmụnne na their siblings, half sisters and brothers. Gị wụrụ nwaanyị ishi na polygamous home, biko mee understand na ihe a niile wụ mmiri mmiri sụga n'otu ite. Ha ma understand na ha wụ ọbara gị. Unu ga-ese lụrụ is okay, mana ya erutekwala ṅụ nke ichewe echiche iwepụ ndụ nwanne ṅụ. The moment ị mere ya, the repercussion may not come today, mana eventually ọ ga-abịa. And ihe ahụ i kwere achụ nwanne ṅụ, inweta ya, ọ ga-adakwa ṅụ ọkụ n'aka. Ịnụ ngala ugbo elu, gịnị wụ ihe ahụ ị chọga? Ị na-aconsider iwepụ ndụ mmadụ. Ị chọrọ ka mmadụ pụọ ka ihe ahụ ruo ṅụ aka. Ihe ahụ nwere ike, mgbe ị na-eche na ọ na-eru ṅụ aka, ya bụ mgbe ọ na-adapụ adapụ. Ịnụ ngala ugbo ene, enwe otu isi echere nwanne ṅụ echiche iwepụ ndụ ya, ọ na o mego ka ọ makara ṅụ, ọ ikekwe ihe ruru gị na-ahụta na ọ ya nwa ka e nyere ya, ọ na ihe ị kwesịrị inwe ngwa ya, ọ ga-eji eke ya na ị kwesịghị ike ya eke, na o kwesịrị ịwụcha ke naanị ṅụ. Ma na ụdị iji na-ele ya, ilewe, ị nwere right iwe iwe, were iwe gị na nwanne ṅụ lụrụ, mana ya erukwela ṅụ nke ichewe echiche iwepụ ndụ ya ka o zuore ṅụ, n'ihi na ma ndị o zuru ma ndị ọ na-ezuru, otu ụbọchị ọnwụ ga-erute ha. Ọnwụ ihe dịrị onye ọbụla. Mgbe ị na-ewepụ ndụ mmadụ, ịsị onye ahụ ga-atụwa na ị na-abịa. Ọ bụrụ na ị ga-emecha gawa ebe ahụ isendịrị onye ahụ, enwere reason na isendịrị, enwere meaning na isendịrị ya. Ihe ahụ ị na-adọkasị, mebi na-adọkasịrị ya ụmụ gị, ụmụ ha ga-emechakwa. Onye ihuru onye azụ, onye time ya zuru egachi ike, onye time ya zuru egachi ike. Mana jisie ike, ya erutekwala ṅụ nke ịkpawa elu ụlọ chewe echiche iwepụ ndụ nwanne ṅụ because of ihe nụ ya aka n'aka, because of akụ na ụba nke, because of ihe o ji gị feel na ọgụ kwesịrị iji ihe ahụ. Nwanne m, wepụ obi na echiche dị otu a before ya dịrị ṅụ too late. The next video m ga-agbotowe ebe a ga-akọwa, ọ ga-eme explain. Ịnụ ngala na, biko toruo ntị na the next video na-abịa after this one now will explain better. Ụmụnne m, ọ bụghị obere ihe ụwa na anyị nọ n'ime.